atọ wee gụfere elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'osisa 96.1 FM Owerri. Ụmụ Igbo ụlọ ọnwụchila gerenụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Wenezdee abalị 22 n'ime ọnwa Juun puku afọ 2022. Aha m bụ Chinedu. Ka ọ dị ugbu a, onye isi ala bụ Muhammadu Buhari ahapụla ala Naịjirịa gamazie ọgbakọ ndị Commonwealth bụ nke ga-akpọtụnụ na Rwanda. Ụlọ ọrụ National Population Commission ekwuola na ha adịla njikere ịmalite ọnụọgụgụ bụ nke a kpọrọ digital census nke a ga-akpọtụ gburugburu ala Naịjirịa niile. Ndị ụlọ ọrụ Federal Road Safety Corps ekwuola na ha ga-amalite nnyocha akwụkwọ nke ụgbọala niile. Nke a bụ nnyocha nke fosa, ya bụ nke a na-akpọ free inspection. Enweghịkwa ndị a ga-ata ahụhụ ma ọ bụrụ na enweta ndị dara n'iwu. Ka ọ dị ugbu a, njinji ejiela na mba Afghanistan dịka ala mbuze kpọlara mmadụ 255 ala mmụọ. Otu egwuregwu Chelsea ahazigharịala usoro ọchịchị ha dịka onye nọbụ n'otu egwuregwu ahụ Marina Granovskaya na-akwadozi ịhapụ ha. Sonyezi anyị n'ọdọ nzirịta ozi Facebook anyị Osisa 96.1 FM maọbụ YouTube Osisa 96.1 FM TV. Tọzie ntị n'ala nwanne nọrọ ozie akụkọ ndị a na ndị ọzọ anyị ji bịara na mgbede a. Onye isi ala bụ Muhammadu Buhari n'ụbọchị taa hapụrụ Abuja gawazie ogbe ebe a na-akpọ Kigali nke dị na mba Rwanda maka ọgbakọ ndị Commonwealth. Nke a bụ agba nke 26 ya. Ọ bụ nnọọ n'abalị 20 nke ọnwa Juun ruo na abalị 26 nke ọnwa Juun ka ya bụ nnọkọ ga-ehiri odo ma pịachie. Ozi enwetazigara n'iru kọwaa na ya bụ nnọkọ ndị Commonwealth bụkwanụ nke mejupụtara ndị isi ala niile nke si na mba dị iche iche gburugburu ụwa niile, malite na mba 54 ndị nwere n'onwe ha na Afrịka, ndị si Asia, ndị si Amerịka, ndị si Europe nakwa ogbe ndị ọzọ. Isi sekpụntị eji enwe ya bụ ọgbakọ bụ nnọọ iji nyekọ mamịrị ka mara ma ọ ga-agba ọfụfụ n'okwu metụtara nchekwa, mbuli ọnọdụ ndụ ụmụ mmadụ nakwa n'ime ihe ndị ahụ ga-akwado oke nke ruru onye ọbụla. Buhari, onye bụ onye isi ala anyị, ga-esokwe na ya bụ nnọkọ bụ nke a na-atụ anya na ọ ga-etinyekwe oke nke ya na ya bụ ọgbakọ. Ya bụ nnọkọ ka a na-ekwu na ọ ga-ehiri odo n'abalị 24 nke ọnwa Juun, ya bụ n'ime ụbọchị Fraịde n'izu a anyị nọ n'ime ya. Anyị chetawo na Femi Adesina, onye enyemaka pụrụ iche maka mgbasa ozi nyere onye isi ala, gara n'iru kọwaa na ya bụ njem onye isi ala gara na Rwanda ga-eritere ala Naịjirịa uru nke bara uru. Ka ọ dị ugbu a, ndị nzukọ omeiwu ala ya bụ ndị Senate anabatala mmadụ 7 bụ ndị onye isi ala bụ Muhammadu Buhari họpụtara maka ọkwa dịka ndị ministers. Ozi e nwetara gara n'iru kọwaa dịka onye isi ala dere ya bụ akwụkwọ ma degara ndị nzukọ omeiwu ndị Senate. Ọ bụ onye isi oche ndị Senate bụ Ahmed Lawan gụrụ ya bụ akwụkwọ n'ogbe ndị nzukọ omeiwu. Dịka o siri nọrọ na usoro iwu, onye isi ala yọrọ ayụyọ ka ha kwado ndị a họpụtara dịka ndị minista n'ọkwa dị iche iche. Ndị a na-ekwu okwu ya gụnyere Maazị Henry Eko, onye si steeti Abia, Omana Oshi Akwa Ibom, Ekumankama Nkama, onye Ashi steeti Ebonyi, Goodluck Ọbịa, ọ bụkwana nwa afọ steeti Imo. Ndị ọzọ gụnyere Ọma El Yakub, onye si steeti Kano, Adimola Adikoroye, onye Ashi steeti Ondo, tinyeziere Odum Odi, onye Ashi steeti Rivers. Ndị ọzọ a na-atụ anya ma bụkwanụ ndị ekwu n'ihi ha nọchie anya ndị a họpụtara ọhụrụ bụ ndị gbara akwụkwọ
minista na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị Chukwuemeka Nwajuba, minista na-ahụ maka nka na ụzụ n'ala anyị bụ Ogbonnaya Ọnụ, minista na-ahụ maka njem n'ala anyị Rotimi Amechi, tinyezere minista nke na-ahụ maka mines na stel aha bụ Uche Ọga. O nwekwara ndị ọzọ gbara arụkwaghịm bụ ndị a na-enwechaghị ohere ịgbapụta aha ha n'ebe a. Ụlọ ọrụ National Population Commission ka ọ dị ugbu a emeela ihe omume maka ji n'ume na ha dịra njikere ịmalite ihe ọgụgụ bụ nke a na-agụ gburugburu ụwa niile. Nke a pụrụ iche n'ihi na akpọrọ nke a digital census. Ozi e nwetara n'aka onye isi oche nke kọmishọn a bụ Alhaji Nasir Kwara bara n'iru kọwaa n'ụbọchị Tuzdee na ndị ụlọ ọrụ ya bụ National Population Commission ka ọ dị ugbu a adịra njikere ịzụta ya tụrụ ha n'ahịa n'ihi na ya bụ echiche ọma ga-enye aka ka a mara nga aha. Ọ gakwa enye aka ka a mara usoro ebe a ga-etinye aka maka ọnọdụ obibi ndụ ụmụ mmadụ. Ọ gara n'iru kwuo n'oge na-adịghị anya ya bụ ihe omume a digital census ga-amalite n'egbughị oge. Ndị nzukọ omeiwu ala anyị mmadụ abụọ nọrọ n'ụbọchị taa kwuo ya n'eze wara awa ma kwuo ka eluigwe na ala nụrụ ụlọ ha na ha esiri na pati ha nọbụ na mbụ gafezie pati ndị ọzọ. Ndị a na-ekwu okwu ya bụ Francis Ezenwa Onyewuchi bụ onye na-anọchi anya mpaghara Imo East Senatorial District, onye ọzọ bụ Haliru Dawuda Chika onye na-anọchi anya Bauchi Central Senatorial District. Dịka ha dere agha bụ akwụkwọ ha ji esi na pati ha nọbụ fanyezie na pati nke ọzọ. Ọ bụ onye isi oche ndị sineti bụ Ahmed Ibrahim Lawal gụpụtara ya bụ akwụkwọ ndị a dere dịka usoro esi eme ya na-esi adị. Ka ya bụ akwụkwọ siri kọwaa Senetọ Francis Onyewuchi Ezenwa ka ọ dị ugbu a onye kewu mgbe mbụ ya ọ na-abanyezi na ọgbakọ ndị sineti esila na pati PDP People's Democratic Party bụ nke ọ nọbụ na mbụ zọbazie ọkụ kpọmkwem n'otu pati Labour Party, ebe nwa ogbe ya onye si steeti Bauchi n'ọbụ na All Progressives Congress APC esire na ya bụ pati rie mbọmbọ ọsọ banyezie na New Nigeria People's Party. Ụlọ ọrụ Federal Road Safety Corps ngalaba steeti Lagos ka ọ dị ugbu a ekwuola na ha ga-amalite ihe omume gosi akwụkwọ ụgbọala gị nke a ga-akpọtụ n'ime abalị 4. Ọ gara n'iru kọwaa na ya bụ ihe omume a ga-amalite n'abalị 23 nke ọnwa Juun, ya bụ echi bịabịa bụ Tọzdee. Ọ gazi apịachi ya n'abalị 26 nke ọnwa Juun n'afọ abụ 2022. Dịka ozi enwetara si wee na-akọwa ya bụ ihe omume ka eji ele nlecha ma na-asụ ụmụ mmadụ ka ha jee kwadocha akwụkwọ niile eji mara ya bụ ụgbọala, na ọ bụrụ na ha emecha ya bụ ihe nnyocha nfosa nke abalị 4 a na-eme, ọ ga-amalitezie inye ntaramahụhụ na ndị ga-akwụ ụgwọ ngwa ngwa egidere ha. Onye kọmanda ndị Federal Road Safety Corps steeti Lagos aha ya bụ Olusegun Ogugbemide bara n'iru kọwaa na ihe mere ha ji agba ya bụ ihe omume n'anwụ bụ nnọọ ka eluigwe na ala nụrụkwa olu ha na mgbe ha ga-amalite nnyocha pụrụ iche bụkwanụ mgbe ahụ ha ga-amalite inye ụmụ mmadụ ntaramahụhụ. Onye etikwala ọbịa ọkọ. Njinji ka njinji ejiela n'ogbe ebe a na-akpọ Afghanistan dịka ya bụ njinji kpọrọla mmadụ 255 ala mmụọ. Akụkọ anyị nwetara gara n'iru kọwaa na ya bụ ihe omume a nke kpọrọla ụmụ mmadụ ala mmụọ bụ n'ihi ala mbuze bụ nke na-akarị n'ogbe ahụ. Ozi a gara n'iru kọwaa na n'agbanyeghị na ndị isi ekwe ọnwụ weghara ọchịchị n'ogbe ahụ kemgbe ọnwa Ọgọst n'afọ gara aga, ya bụ ogbe enwela ọtụtụ ihe nhụjuanya dị iche iche bụ nke na-etinye ụmụ mmadụ n'ime ọnọdụ anya mmiri nakwa obi mgbawa. Ozi a nwetaziri n'aka onye a na-akpọ Yakub Manso, onye a bụ nnọọ onye isi oche
ndị isi ekwanwu ndị a bụ ebe a na-akpọ Patika province gbara n'iru kọwaa na ya bụ ihe omume a bụ ala mbuze bụ nnọọ echeta ume ekoro n'elu. Akụkọ metụtara egwuregwu. Ka ọ dị ugbu a, otu egwuregwu Chelsea akọwala na ha ga-ahazigharị usoro ọchịchị na ndị niile na-elekọta ya bụ otu egwuregwu iji mee ka ya bụ egwuregwu gakwa n'ihu na-akpa ike. Dị ka ha na-akwado ịhazi ya bụ egwuregwu, otu onye nọbụ na ya bụ otu egwuregwu bụkwanụ onye na-enye aka ịhazi usoro ndị a si wee na-akpa ike, aha ya bụ Marina Granovskia, gara n'iru kọwaa na oge o ji apụ eruola. Ọ bụzi ya meziri ji na-ayọ ka ndị ọzọ ga-abatanụ na ya bụ otu egwuregwu Chelsea nyekwa aka ma zụta ihe a tụrụ ha n'ahịa. Onye ọmagara anyị ntị, otu a ka ọha anyị n'ọnụ n'aha odekọ anyị n'ụbọchị taa bụ Chinonye Nwenyi, ka m onwe m bụ Chi Nedomonwa na-ekwu, tụgharịrị ya bụ akụkọ n'asụsụ Igbo na-asụsụ gị onye ọma ime na ịga anyị ntị. Ihe ọma gbara abụba gaa n'iru na-emere gị.